ọ bụrụ na ị na-anọnyere anyị ugbu a ọ wụ na ihe na-eme n'obodo n'isi mbido telivishọn ka anyị si ewetara unu ozi a ozi anyị na-ewetara n'ụtụtụ taa wụ ihe gbasara ihe mberede nke na-eme n'okporo ụzọ anyị bụ Naịjirịa na ụzọ esi eme ka ọ dịrị ndị na-eme njem mma dịka anyị gwara unu mgbe anyị na-ebido ọ bụrụ na ile anya mgbe ọbụla anyị na-ewetara unu ozi dị otu a o sighị n'aka anyị o si na ozi anyị na-anata n'aka ndị mmadụ ha gwara anyị sị na ihe a na-eme n'obodo anyị bụ Naịjirịa mbụ ihe mberede nke okporo ụzọ na otego aka o bidoro na anyị biko tinye ya ọnụ ya mere anyị ji na-ewetara unu n'uju ya taa ihe na-ebute ya ụzọ esi egbochi ya na ndị wu ndị ọ nọ n'aka imezi ihe dị otu a ihe a na-eme banyere ya ihe anyị nọ n'elu ya ugbu a bụ ụzọ esi egbochi ihe mberede nke okporo ụzọ biko n'uju ya olee ụzọ esi eme ka ihe dị otu a ọ wụrụ na ọ gaghị akwụsị ka o benatatụ n'ihi na ọwụkwa ọma nkwụsịcha na-emekwa enume a na ọ ga na-eme kama ihe ka mkpa ka a ga-esi ya akwụsị ya nke izizi ekwesịrị ime kachasị mkpa ịfụ na ndị a na-akpọ ndị ọrụ na-afụ maka ihe gbasara ụgbọala nke a na-akpọ VIO nke a na-akpọ road safety na ha na-arụ ọrụ ha ọ kachasị ndị VIO n'ihi na ọ wụ ọrụ ha ịfụdat na tupu ụgbọ ana agaba njem ma ụgbọ nke eji akpata ego ma ụgbọ nke onye na-anyara onwe ya ụgbọ aha kwesịrị inwe akwụkwọ iji gosi na ụgbọ aha na ọ ga-agba n'ụzọ and akwụkwọ aha kwa afọ ọbụla ka eji eweta nke ọfụọ ịghọtago ihe na-eme ọwụzie na ekwesịrị ka ndị VIO nebe ya anya make sure that na ụgbọ ọbụla nke a chọrọ itinye n'ụzọ na akwụkwọ ya zuru ezu n'ihi na tupu a na-enye gị akwụkwọ aha a ga-make sure na your taya dị oke breki gị dị oke then ọkụ brake light and other ọkụ ndị ọzọ na ha ncha niile na-arụ ọrụ tupu eme gịnị ewere akwụkwọ aha nye gị ihe anyị na-ekwu ka ewere iwu ka m nara gị ụgwọ nọ na ihe anyị na-ekwu dịka mụ onwe m si ahụ o nwesịrị oge ị gara ka ị were akwụkwọ ndị a ndị VIO ele moto gị anya si na nke a kwesịrị maọbụ na nke ekwesịghị moto na-anọ n'ụlọ onye ahụ aga ebe ndị ejenti na-enye akwụkwọ ndị a ha agwaghị ego ole ga-akwụ maka ihe ndị a ewere ya nye onye ahụ ewere lawa mapụwa na moto ego ebe ọ na-aga otu ụgbọala ahụ dị ọ gbasakwaghị ndị ahụ ka ihe a ga-eme maka nke a ọ pụtara na ụgbọala ọwụla a ga-enye akwụkwọ ahụ ha ga-eburu ya buso ebe ahụ ha ele ya anya mara ọnọdụ ọnọ tupu enye akwụkwọ ndị dị otu a ajụjụ ya jụrụ wee ezigbo ajụ ọ ntu a ka mgbe mbụ ka ọ dị bụ ntu afọ mgbe mbụ ka ọ dị ntu a mana gọọmenti Lagos steeti ọ bata wee mee ya n'ụdị na tupu a na-enye gị akwụkwọ aha ị ga-ebu ụgbọala gị bịa enenesi ụgbọala tupu enye gị akwụkwọ emego m o nwere ụbọchị nke m ga-aka nnara akwụkwọ ajọ nke ebe ụgbọ dị nsị ya na ọdịna n'ụlọ m asị m ga-abute ya nsị ya na mama mburu ya abịa n'ihi na ebe mbidi anya na ọ bụ na mburu ya na-abịa na-enweghị ike jide m n'ụzọ asị m oke mụ ga-asete ya foto wee wetara ha wee sị na ọ bụ na ha nyechaa m akwụkwọ ya na m ga-ebukwa dị ụgbọ chigata azụ ka ha fụ ya anya ka ha dịwasị ọnọọ ihe nọ na foto ụgbọ ha nyere dị akwụkwọ anyị mee ya ntu ahụ a na-eme ya mgbe mbụ ka ọ na-eme ụgbọ nọ n'ụlọ ịkpọọ ofu ejenti na fon esi ya bịa ụgbọ akwụkwọ ya na omega spi si mere gị akwụkwọ ọzọ ọ nara gị ego ga mere gị akwụkwọ chịrị akwụkwọ cheta gị mgbe mbụ ugbu a ọ dị ọzọ ntu ahụ mana o nwere nke m na-ahụ dịka ozi nnabata ebe a dịka anyị na-ekwu okwu a o nwere ozi batara ebe a m na-ele anya ebe a onye a sị na anyị leba anya na ihe gbasara eriri a na-ekewa ma ị nọrọ ọdụ na moto nke a na-akpọ seat belt na anyị elebakwa anya n'ihe gbasara ụmụaka a na-ekuwazi n'ihu moto a na-eji anya moto na ihe ndị dị otu ahụ wụ ihe ndị jọgburu onwe ya na ekwubeghị okwu ya ebe a ọ bụ eziokwu na o nwere ike ị gara echetakwu okwu ya ma ọ bụ na ị gaghị echetakwu okwu ya ebe ọ nwere anyị natara ozi ihe gbasara seat belt o nwere ebe m na-aga ma na-ahụ ndị mmadụ ha na-enye ụgbọala ọkụ mana ile anya etinye seat belt ịjụọ ha sị gị na ọ na-enye ha nsogbu na ha dị comfortable
ihe dị otu ọ na-ebute ihe mberede nke okporo ụzọ. O si ebute ya ihe ime ọrụ seat belt na-arụ ọrụ ihe mberede nke okporo ụzọ megodi mmadụ ga-emerụ arụ ọma nri nne ihe emerugodi arụ ọma nri nne maka ụmụ nke na-atụpụ mmadụ na moto ya wụ na ọ ga-ejide gị. ịma ndị rụrụ ụgbọala rụsị ụgbọala tinye seat belt n'ụdị na ọnwụ na moto gị nọ na high speed ntụ aha moto ụgbọala si agba na high speed onwe ihe ọwụna meeni that speed ahụ ka ọ ga-eji tụpụ ihe niile nọ n'ime ụgbọala ahụ n'iro tụpụsị onye ọbụla n'ezi ọ ya mee ndị rụrụ ụgbọ ji rụsị ụgbọ tinye seat belt onwegodi ihe meeni onye okedoghị ebe afọ ị nọ ihe ị kwesịrị ka ọ tụpụ gị atụpụ okesie ya ike mana ndị agha na-eyuzu seat belt ha amaghị nọ na ha na-etinye ndụ ha na nsogbu n'ihi na ha mara uru seat belt bara tupu ị na-astart moto iwere gịnị itinye seat belt ọsọ onye nwụ nọ n'ime street ka ị na-agba ga-etinye seat belt n'ihi na ịma ha ebe ihe mberede ga-eme ka o nwere ife nchọ ka m kwuo na o nwere oyi nwoke si mba obodo oyibo wee nata mụ na ya na-akpa nkata ofu ụbọchị o wee sị m na ya akachagokwa ịnwụ ofe na ya anwụsịgo wee na-ajụ ya enotisi mgbe ọ na mburu ya n'ụgbọala ọ banyeda ha na astart bekwa ha enjin nye etinye seat belt ọ na-eme ihe ọtụtụ mgbe niile wee jụ ya ofu ụbọchị ka ihe mere ọgwụ nnọọ ka anyị ga-azụta ihe n'ebe na-adịghị anya ga-efe nye etinye seat belt ọkpọ mvin nza ya ọ sị m na mgbe ya nọ na mba ofesi na ya anwụsịgo na ihe zọrọ ya na-ewu gịnị seat belt mgbe moto ya ji eme njem na ya nọ n'oke speed wee kụọ ihe ya kụrụ na moto ahụ na ndị oyibo bịa nesi anya afta ya nwere accident ọwụ na moto nọzi beyond repair a na-ajụsị onye nyara ụgbọala ọ dị ndụ ọ pụtara o wee wụ nọ seat belt wụ ihe zọrọ ya so ihe ahụ mechaa ebe ọ na ya banyere n'ụgbọala ọsọ ya wụ nọ ka ya jee zụta ihe na nke mala nnọọ n'isi geeti ya na a na-etinye seat belt wee were ụbọchị ahụ wee mụta ihe n'ihe gbasara seat belt n'ihi na seat belt ihe na-eme gịnị ọ ga-edebe onye ọna na-eyi uzie ya na-akwa ụgbọala iwe onye wụ pasenja nọ n'ụgbọala ga-etinye seat belt nke ọzọ dịkwa ka ibe ya ụmụazị ị ga-afụ ọtụtụ ndị ha bịa ụfọdụ na-eku nwa na steering ịfụnugo nke ahụ ụfọdụ na-eku nwa a na-anyakwa moto ga-ehe ekuru nwa donye na steering ozighị ezi ma ndị ga-ahụ abịa kuru nwa obere nwa edebe n'iru ụgbọala ozighị ezi o nwere ike ime ya o meghere ya gị anya ozighị ezi kwesịrị itinye obere nwa n'iru moto onwe ihe mere ni enaghị anya onwe ihe furu n'iru gị agba breki gị ọsịsọ nwa a ga-akụ isi na windscreen ụmụaka nwere ike itiwarị mkpu na moto meghere ya gị anya ka ile anya ebe ahụ maka na ha nọ n'ime ebe ahụ nsogbu adịrị so tupu ị na-etinye nwatakịrị n'iru moto nwatakịrị ahụ ga-erukere 18 years ọnwụ na erughị 18 years ama ntinye gị n'iru moto ọtụtụ ndị na-eme n'obodo ahụ mana ama m ihe mere na ndị na-afụ maka ihe gbasara moto anaghị ejide ha n'ihi na ọnwụ na-ejide ha o nwere ebe a ga-ejide ha na-akwụ faịlụ ha akwụsị ha manụ ihe ọjọọ ka ha na-eme ndị na-emekọna ha baa na moto ha nyepadị moto ọkụ ka ma ọgwụkwaghị ihe aka mere nke a na-akpọ gị overspeeding ọ bụ nke ahụ o sokwara n'ihe na-eme ka nsogbu dịrị n'ụzọ o so ịjụda m sị gị na ọ dị onye awụ ofu ihe na-akpata ya n'ihi na ọnwụ na-arụ ụzọ rụchaa ụzọ dị mma ịbanye n'ụgbọala gị kworo speed na-aga ọ na-atọ gị ichefuzie na ihe na-atọ ụtọ na-egbu overspeeding na-adịghị mma ị na-agba overspeeding ebe ka ịgba aga ịgba eje ebe ka ịgba eje ị na-eme overspeeding ma ị na-aga njem dị ọtụtụ ma ị na-aga njem dị nso ị kwesịghị ị na-agba overspeeding gịnị ka ị na-agbara overspeeding for enwere ike onwe ihe n'ihi na ọ bụghị mmadụ niile ịfụrụ nọ n'ụgbọala na-akwa ụgbọala ma ihe ha na-eme kpatara eji wee sịda na ọnwụ na-ebanye n'ezi n'ịnya ụgbọala gị fụọ onwe gị asị naanị onye isi dị mma nọ n'ụzọ n'ihi na onye nke ọzọ na-agbafete gị n'ụzọ ịmaghị ihe o tinye n'isi so overspeeding adịghị mma ị na-agba speeding too much ọ dịghị mma biko ịchịkọta ihe o kwuru ọnụ ọ bụrụ na ile anya o kwuola okwu ihe banyere ọ bụrụ na akwụsị ị na-etinye ihe n'isi nke a na-akpọ ịṅụ oke mmanya na ọ ga-ebelata ihe mberede nke okporo ụzọ ọ bụrụ na ị were onye na-akwọ ụgbọala na gị were seat belt gị nke a na-akpa eriri gụwa ya onwe gị jigide onwe gị ọ wụzie na o nwere otu isi mechie dịka onye Chineke kere eke gbalịchi ike gị ya wụzie na o nwere ihe merenụ ka nke ahụ wụrụ ihe ga-adọlata gị azụ
ya ọgwakwa gị sị gị na ọrụ na ile anya ma ị na-agba oke speed ihe barịa moto ọkụ ma ihe ndị ọzọ ma itinye ụmụaka na moto na ihe ndị a ga-emecha ọ bụrụ na ile anya wepụ ihe ndị ahụ ọ ga-egbochi ihe ndị ahụ anyị ga-aga ọ bụrụ na anyị gaa obere ezumike lọghachita anyị ga-eleba anya n'ihe gbasara ndị road safety ahụ o kwuru okwu ha na ndị VIO anyị anụkwa ihe ndị ọzọ ndị nọ na ezi ga-ekwu maka ihe ndị dị otu a agala ebe ọbụla